onye kpuru isi agaghị anwa anwa gawa idu onye kpuru isi. Ọnwa anya anwa ha abụọ ga-eju n'olulu, maka na ọ bụ n'obodo ndị isi ka onye otu anya na-abụ eze. Ntị adịkwa. Ọ bụrụ na ịchọ ịlụ nwaanyị maọbụ na iru onye gị ịlụ di, gbaa mbọ hie asaa n'anya ka ị mara agwa onye ahụ, ka ị nwee ike lụta ezigbo mmadụ. Ikpekwa ekpere ofụma, mana dịka ị na-ekpe nya bụ ekpere, emechikọkwala anya gị abụọ gheme otu oge ka ị wee nwee ike mara agwa onye ahụ ị na-achọ ịlụ, mara ma ọ bụkwa ihe ị ga-emenwu. Nke a bụkwa na love is blind. Ọkwa mgbe gị na ya bi otu afọ ka ị ga-ama na love adịba blind. Maka a na-asị love is blind, ọtụtụ ndị mmadụ ga-abụrụ ihe ha gara aga emenwu, ha banyezie na di maọbụ ha lụzie nwunye, ha atọzie atọ, mana itinyere agwa ya anya, mana na ị ga-emenwu ihe dị n'ime ya, egide m isi menwezie. Mana ọ bụrụ na ọ bụghị ihe ị ga-emenwu, ijiri oge chọnwa ewe ojii mgbe oge ka dị. Onye ọbụla ị lụrụ nwere ihe ọ ga-eme na ndụ gị. Onye lụrụ ga-egosi ma ị ga-ebi ogologo ndụ ma ị ga-agbabiri nwụọ. Onye lụkwara ga-egosi ma ị ga-akpata ego ma ị ga-enwe aka nkụchasị. Ahụla m ụfọdụ ndị mmadụ kpatara ego oru ka ha lụrụ nwaanyị ego ha agwụ. Ahụ m ụfọdụ ndị na-akpataghị ego oru ka ha lụrụ nwaanyị ego ha abawanye. O si n'aka onye lụrụ. Ahụkwara m ụfọdụ ndị mmadụ na-achọ ka ha metụ onye ọbụla na ha mma, mana kama ị ga-emetụ onye ahụ mma kama itinye ndụ gị, maka na onweghị ihe imere ụwa metụ ụwa mma. Mana kama ị ga-anọ ka imetụ ụwa nọkwara onwe gị, ha sị na ịbụ onye ụjọ zama onye ụjọ ma ndụ gị fọrọ gị. Edelin gara chọrọ ụlọ ebe ọzọ maka na ebe obi na-ehi mmiri. Ọ gwagidere landlord dozieri ebe ahụ, mana onye nwe ụlọ a na-akpakwa ya akpakwa. O wee pụọ ebe ọzọ gaa chọrọ ụlọ. Ka ọ chọtara ụlọ, kpọrọ onye keke na-abịa n'ụlọ ya nke ochie. Ọ bịa bukọrọ ngwongwo ya niile. Onye keke were bịa donye ike wee bume ngwongwo ya niile bukpọọ. O wee fọọ naanị otu plastik share. Plastik share ahụ enweghịzi ebe ọzọ ọ ga-aba na keke. Edelin na-ewe hapụzie plastik share ahụ wee gwa ndị n'ebe ahụ ha were mee. Mgbe o kwuru ha buru moche ahụ, nne afa m n'ebe ahụ, nne Chisom n'ebe ahụ. Ka e mesịrị, nne afa m eburu oche ahụ bukpuo ime ụlọ. Nne Chisom emechaa gawa ka o buru oche ahụ, ọ bụrụ na oche ahụ adịzie ya. Ọ gbara jụọ nne afa m asị na ọnyanwa buru ya. Nne Chisom asị nne afa m bute nya bụ oche. Nne afa m asị na anya agaghị anwa ya anwa. Etu a ka okwu si wee daa n'etiti ha abụọ, ọgụ ewee tasuru. Ha abụọ amalitelu nwa ọgụ, ndị tara ibe ha arụ, ndị gara ibe ha mbọ. Kwa ha yi ha ziri ya zizeta azịa. Mgbe ihe ndị a na-eme, di ha anọghị n'ụlọ, di ha agasịa n'ọrụ. Amaghị ka ozi si wee zuru nna afa m. Tupu nna afa m na-agbara alọta, nna Chisom awụchiela maka na nwunye ya kpọrọ ya n'ekwentị. Nne Chisom egosi di ya arụ atara ya. Nne afa m egosi di ya mbọ agara ya na efe adọrọzie eze. Ajụọ gịnị na-esi asị oche. Ụmụ nwoke abụọ ebido ọzọ nwoche azọnwa. Ọ na-adabupụta oche ahụ, nke asị maka gịnị. Etu aka ọgụ si wee malite n'etiti ụmụ nwoke abụọ na nna Chisom agbapụsịrị bọtụ ebe a pakịrị bọtụ n'isi nna afa m. Akoi bọtụ agbawa n'isi nna afa m. O wee were eze bọtụ na-egwu ya n'ahụ, ọbara na-emenye m. Nna afa m agbapụ nke ya, sere bọtụ nke ya pịawa ya n'ala. Ọbara si n'isi nna afa m eju ya ihu, ọ na-ekucha ọbara ka ebe a na-ekucha hit. Nna Chisom gba ahụ efere, ewere na bọtụ marichaa anya ahụ niile, ọ dị ka ebe eji ọbara ahụ ahụ. Otu n'ebe ha bụ nwoke, o bogide na ọgụ aga anya bọtụ n'aka ahụ, sere onwe ya gazie buru ogologo mkpịsị na-apịa ha abụọ ebe ha abụọ jidesiri ibe ha aka n'aka ahụ ha ji jidesi bọtụ. Ọkwa na-ama bọtụ a na-agbaji na-esere. Nne Chisom na nne afa m sọ mkpu ka ha malitere na-eti. Ha gbajuru mmiri na akwa ha akwa di ha, ọbara aka na-agba. Nke gbajuru mmiri ọkwa di ya ebe ha jidesiri onwe ha, ọbara aka na-agba. Bịa tinyere oke anwụ na-etinu n'ebe pere ise mkpịsị ojii, ọ gakwata mkpịsị ọzọ. Ndị mmadụ anọghị nso maka egbochiri kọmpaụndụ ahụ fensị. Ihe a ka a na-azọ. Nna Chisom wee sere aka n'ike wee wenye nna afa m bọtụ n'olu, ọbara akazie nkụ. Ọ daa ghe nwaanyị oge, ume na-akwụsị, ọ bụrụ ọnwụ ike. Nna Chisom na onwe ya ajọ ojula anya ọchịchị na-agba anya n'anya. O mee ka ọ na-aga ọ daa, o mee ka ọ na-aga ọ daa. Tupu a na-apụ achọta keke ka e buru ya gawa ụlọ ọgwụ. N'ụzọ ka ọ nọdụ bie. Etu a ka dimkpa abụọ si nwụ n'otu kọmpaụndụ. Ka o si ka njọ bụ na ndị nwunye ha nwee ihe ha na-arụ, ọ bụ di ha bụ na ha na-eri nri. Nne Chisom ji otu nwa, nne afa m ji ụmụ abụọ, ọ tọrọ onye na onye. Wee bụrụ otu a ka ndị oriakụ ha abụọ si wee too ofe nwa nkịta ji were akwa agba. Ka e mesịrị, landlord achụpụ ha n'ụlọ. Ha amazi ebe ha kwajere, o wee bụrụ ije ụwa. Gee m ntị, nwanne ịbata n'ihu ọgụ bere ebere maka oji ọsọ agbakwuru ọgụ ama na ọgụ bụ ọnwụ. Oche ahụ ndị a na-azọ agbajisiri ebe ahụ, ha abụọ pịarisiri ya n'ahụ ibe ha. Ọsọ ịnwe akwụ, ụzọ ịnwe akwụ. Ha gaa n'obi onye ọzọ gbuo onwe ha, nọrọ ala mara ihe na-ese okwu. Aga na-ejiri ọsọ agbanye n'ihu ọgụ ka ị hapụ igbu ka isi welie aka, maka nwoke nwaanyị na-afụrụ ọja ma ọ manye n'ọkụ ndị mmụọ fụfọrọ, o jiri ụkwụ wuo ogige ndị mmụọ. Ntị adịkwa, ya gazie.